Popular World TV reporting for the Center for Research in Igbo History and Culture. Today is Friday, the 3rd of June 2022, and we are here at Umueri. Anambra East Local Umueri is in Obo, Ivite Umueri, Anambra East Local Government Area, Anambra State. The occasion is EGWUONWA Igbo Ivite Umueri edition. Na kedi me boni be na me ba gbagodi ayo o mi wa musa wole e do wa mbo kuju wo wa do kwa de am mo ya bo bo yiru abo so o mi musa wole na ne wa mo ka se no e do no for a new day in my own life. Amen. So that I appreciate to be na appreciate what chairman na we blockage never more than obodo. I'm bringing this back to our own knowledge. One some one our knowledge now. No push it now. One day na maro na no dey na dey. Mana ta na wa no ka o mel ka male. So don't musa wole. I dey kede tu. Dalurinne. Cheta wale ndi ba ya ba ge ozo. Awa mu go kechu mu ogun wa no kwa dey. Dalurinne. Malu pure male mu no ogbo bu ma zo. Dalurinne. Ebu secretary. Kedi ika bo wa nun. Mana ezio. Kedi we vulu ni we meliwa ya na miwa. I went on a buy when they make one. Yes. Because you never did buy a bag. I had a rep. By God's grace, almost Secretary General. I knew. Dalurinne. Obo of the pastor. Even Melaitani Atoka Wanai. As a chairman, even one of the three chairmen, Tani, Mongibu hosts. Eba, Makano Begi Kano. Mangibu chairman Obu, chairman Umatolu Nukia, chairman Medania, so Ivite Umueri Zulokeba. Because Kevin will keep Makiva Melita. You know, Mumbido. I'm Ayoshinaka, never Chinaka. Who's Wabia? Ludo, long. Where maybe I'm wearing no young one. I don't know what time. I all I can do is I mere never give them wood. I'm killing them when I'm here. I never leave them when I came and never give them wood. I'm killing them and I can't. I came and no two. When I'm online, my libo, now my neck, not the market. The couple example, Nachi Akanya, Marozo. I have no you can't come to one. Or I take a bless again, but I could let you. The guy leg. I thank you. I appreciate you. Thank you very much. I salute you. Thank you very much. My pastor. Can I Center for Research in Igbo History and Culture? Ne can I Ivite Umueri ni ne? Because
go down even. Can even will never end a metal in EGWUONWA. EGWUONWA was the ending bullshit. N'obodo Umueri Ivite Umueri bụ ọmụ Umueri anyị nọta anya so n'obi mụta anwụle na mụ ji otu aka ahụ na-ekene Ivite Umueri general na-ekene chairman bụ abụ egbu Dr. Igbo na-ekenekwa awa PG bụ Johnny na-echie si na ọ dụrụ izi wajisi ike sọọ nwa bụ abụ na ọ dụrụ izi na ọ ga-eji eme ka ọ wee mere ka wa mere ka mmadụ So can you go begin now? And even Sister Ebele, tell us, what's your take on this? Honestly, I'm very, very excited, like super fantastic. I'm very happy. First of all, I appreciate the fact that you are here to carry us. This EGWUONWA Umueri, Ivite Umueri, is one of a kind. Like, this Ivite Umueri son has beat all the other ones. And even the ones to come, we took the first and the highest. You have set a standard. Yes, we really set the standard. And this is what we do for ourselves, you know. It's when we come together, one love, we'll be happy, you know. We display all these things, our customs, our culture to Thank you very much. There's one remarkable difference between this and others. Yes. You remember the one who had a torture? You had the opportunity to speak to the young people. Yes. You gave a rousing, motivational message to the young people. Unfortunately, we are not able to take it today because of too many activities. We will arrange for you to do that again. So the next edition is at Umueri. You will be there. You'll be ready to talk to the people. Thank you very much. Thank you very much. So we are about to go. Thank you. Thank you.
So, Obi. mgbe wee na-akwaziri nwa Emeka ọtụrụkpọ mbụba nwa Emeka ọtụrụkpọ wee na-apazi to nkịta wee na-apazi nkịta atagbuo nwa Emeka ọtụrụkpọ kpụsịala ya na-aga ma nwunye nkịta nọ n'ụlọ na-akwa akwa si na nkịta jebere ọgụ be nwa Emeka ọtụrụkpọ karịsịrị anụ niile dị n'obodo ma dị ya anatazikwa nye ka ebeziri ebe mbe na-akwaziri ya mba ọ na-erutezi na be nkịta mbe wee gụbakwa egwu n'ọzọ nwee Emeka ọtụrụkpọ mbọsị anyị ga-agba onye nwude nwanne ya kwakọlibu ihe na ọ na-agụzi egwu nwunye nkịta wee gbata n'ezi gbatazie n'ezi na-eri ahụ ọ nọ na-akwa akwa ọ gbatazie n'ezi n'ezi anya ihe ka ọ tabụrụ nwa Emeka nwunye nkịta wee n'ezi anya ọ bụrụ nkịta tagburu nwa Emeka ọtụrụkpọ ọ bụrụ nkịta mere gịnị nwunye nkịta wee mee gịnị wee gbabazie egwu wee golibezie ụmụ anụmanụ ndị ọzọ niile nọ n'obodo idu wee sị nwa Emeka ọtụrụkpọ na-eme anyị ibe ka ọ bụ nkịta ụmụ anụmanụ niile ndị ọzọ wee weziere ọsọ wee mee gịnị wee gbagbuo n'ime ọbịa si ibe nwa Emeka ọtụrụkpọ nkịta tagburu nwa Emeka ọtụrụkpọ ma ọ ya kwekọkwa na nkịta omume wee rara nkịta obodo wee mee gịnị wee gbagbuo n'ime ọbịa bụziala anụ ọbịa na nkịta eme gịnị bụrụ anụ kedu unu ghọta n'aka m daalụ na egwu ọnwa Igbo niile Ivite Umueri ebe a nọ bụ na ama Umuayọ na ọgbụ Ivite Umueri onye na-akọrọ anyị akụkọ Igbo ịta nke ikpeazụ a bụ chairman ụmụ atụọlụ nna biko ka anụgodo ọnụ gị tago afọ m bụ Chima Felix Nwakonuche abụ m onye ụmụ atụọlụ Umueri I'm a simple man by nature. I'm a very easy man. I cooperate with people. I deal with people. I meet people. I love people. So ana m like Igbo obodo na-atọ m ụtọ dị especially ụmụaka ị na-ene anya mụ na ba majuru ibe mmụ arọ na-atọ m ụtọ because no mmụ arọ ka m ji eje mụ na ba na-anọkọlị obere oge na mma egi kwebe biskit maka mụ ma nọ ife na-adịba mma and ife na-adịkwa mmụọ mma bụ ịnọkọ wit mmụ arọ because ụmụaka bụ enyi Jizọs ụmụaka mgbadalụnụ ụmụaka enyi Jizọs kpọmkwem bye